Ọgọ m e. Nne negoro anya ka m gosi gị ife. Ị ma na onye na-enwere ọrụ etu ọ nakọta onye.